Ka ngala Igbo oge anyị, m ga-akpọbata Chief John Nnia Nwodo, onye bụ onye isi ndị Ohanaeze n'ụbọchị taa, ka ọ gwa anyị okwu. Anyị matara na o nwee ka o si edeli ya na ije dị ya n'ọkpa. So biko, tupu ya na-aga na panel section, ka anyị nye ya ohere ka ọ gwa anyị okwu. Nna anyị ukwu, Chief John Nnia Nwodo. Thank you very much. Daalụ so moderator. Ka nkenekwa Emeka Ugwuoju na ndị ya na-alụ ọrụ ka unu si wee na-agba mbọ na-akpa nkata maka ife banyere Ohanaeze. O doro m anya na since Ohanaeze bidoro, onwe ndụrụ ka esi akpa udu nkata anyị na-akpa. Ọ bụrụ ọsọ unu a na-akpa ya, ọ dịgo otu ịtọ mụ na ahụ akpalụ nkata banyere ife gbasara Ohanaeze. Mụ na ndị be anyị nọkwu n'obodo Igbo akpago n'ụzọ dị iche iche. Daalụ n'ụsọ. Ọ bụ nnukwu ife aṅụrị n'udu nkata anyị na-akpa ga-eme ka Ohanaeze na-ekunita na ndị be anyị nabata ya ka otu ga-enyere anyị aka ime ka be anyị dị mma na-aga n'ihu. Ka ndị ọbụla nwere ike inyere Ohanaeze aka tinye uchuru bata na Ohanaeze. Ekwuru m mgbe oge anyị nwere nzukọ nke izizi na onye na-enwere efe gụ iwu eji achị Ohanaeze gba mbọ ka o nwee efe wee gụọ ya. Ebe Ohanaeze nọrọ wee pu ome bụ na obodo dị iche iche n'ala Igbo. Obodo ọ nọ n'ala Igbo nwee town union. Ka m welu ebe m nọ wee maatụ n'Enugu steeti ebe anyị nọ, town union ọbụla bụ ebe esi abanye n'Ohanaeze. Ibuluru anụ onye nọ na town union na ibulugo onye Ohanaeze. Onye ọbụla bụ president of town union bụ vice chairman of Ohanaeze na local government ya. And esi na ya local government, onye ọbụla bụ chairman Ohanaeze bụ onye na-esonye n'otu a na-akpọ State Executive Committee na Ohanaeze na steeti ọbụla dịka steeti ịsaa ndị amụrụ ndị Igbo n'afa. So Ohanaeze pụrụ ome, mana imilikiti ndị nọ na nkata amarọ mma fa na-ejekwa n'ụlọ, ma fa na-ejekwa ebe ndị town union fa na-enwe nzukọ. Ilo nna m na-abịa late oge m na-agbanata, mana esikwa m na town union be anyị wee bịa meeting na na-abịa kịta. Ndị town union be anyị kpọrọ m oku maka ụfọdụ ife na-eme na be anyị, wee jee zafụ oku rapụfa tufu emechaa ya na ya bụ town union. Maka na inwe ezigbo town union, inwe ezigbo chairman, inwe chairman afọ anọchite anya unu, ife a na-ekwu na local government na amalụ, ife a na-ekwukwu na steeti na amalụ. Ndị niile bụ ndị nọ n'obodo Igbo ma na mba Nigeria niile na-abụrụ ana Igbo, fa nwekwuru branch Ohanaeze dị iche iche. N'etu fa na-enwekwu delegates na-abịa mbọsị a ga-eme election na General Assembly. Ọna delegate a bụ Koram Fara ụka fa bịa register na Ohanaeze, dị affiliated na Ohanaeze. Ụfọdụ oge ọ na-adị ndị mmadụ ka ndị nọ n'Ohanaeze abụrụ ndị tosiri ịnọ na ya, ma ndị maara ifefe a ga-ekwu n'Ohanaeze. Ka nkọwa ka anyị si wee nọdụ kịta, anyị nọ na National Executive. Iwepụ mmụọ bụ President General. Onye bụ Deputy President General Ohanaeze kịta bụ onye Imo. Ọ bụ retired Deputy Inspector General of Police Hilary Opara. Ịmasị na onye lugolu police lue Deputy Inspector General na ọ mara ife a na-ekwu na Nigeria bịa mara ife a na-ekwu na Igbo.
And we were vice presidents of Ohanaeze in states other than states without president general and deputy president general. Now, the state is say, ibidie ka ndị Igbo si ekwu na alphabetical order. Onye bụ vice president na-abịa bụ a retired commissioner of police, Udeka. Onye bụ na Anambra bụ a foremost businessman, a hotel proprietor, Charles Odunukwe. Many people call him Shadon. Onye bụ na Ebonyi, the former deputy governor of Ebonyi State and present vice chancellor of Ebonyi State University. Enugu enwere vice president, maka na Enugu nwere president general. Ịrapụ Enugu jebe Imo. Imo enwere vice president, maka o nwere deputy president. Maka onye ọbụla president general ga-enwe dịka enwe president general n'Imo ma mbụ na ma na January 10. Ndị Rivers ga-ewetara anyị vice president general maka na fa ka ọ ga-elu ma ndị Imo chicha. Na ịgafecha na ife ịbịa na Delta, vice president general anyị bụ Dr. Bigwe. Dr. Bigwe bụ a dentist, former president of Akikenga na Lagos. Ndị be anyị maara ọfụma. So ndị abụrụ ndị na-abụrụ mmadụ n'ala Igbo, ma ọ bụ ndị na-amara ife a na-ekwu, ma ọ achịkọta ekwe. Onye ọbụla bụ president general of Ohanaeze na steeti ya bụkwa member of the national executive. Now, legal advisor anyị bụ a senior advocate of Nigeria. You know, our treasurer bụ a chartered accountant. Legal advisor anyị bụ Moma onye Anambra. You know, and our treasurer bụ onye Delta, onye Igbo na Delta. Our financial secretary bụ onye Imo, ọ bụ a retired director in the Federal Ministry of Education. So, ndị ekọwabịa ga-ewe oge karịrị oge ga-ewe, mana ọ ka o gosi unu na ndị nọ na ya bụrụ achịta ekwe, ọ bụrụ ndị a na-eje meeting na asị na-emego resolution fatinye aka na akwụkwọ ewere ego nye papa kweta. Ọ bụ ndị nwere ọnụ okwu nke akafa, mana enwere ife ndị oyibo na-akpọ room for improvement. Ụfọdụ anyị gaba n'iru ọ na-adị mma, a na-aga n'iru ka anyị na-abawanye. O nwere ndị kwuru maka women wing na youth wing, ọ na-adịgide. Ụmụ anyị na-eji izu ma ọ bụrụ ma difa kafa jebis. So ịchịkọta fa ọ na-adị mma ka fa nwee otu nke fa. Ọ bụ so ụmụ nwanyị na-eje ndị difa ma na ilo na nwere fa ọzọ fa na-eje maka na ebe a. Mana o nwere kọmiti anyị seti sinsi mbata n'ọkwa ụmụ anyị na-anọrị. And onye bụ onye isi ụmụ anyị niile na Ohanaeze bụ onye di ebulu deputy governor in Abia State. Ya na onwe ebulu Federal Electoral Commissioner nsisi Nnia Nwodo. So all the time na civil service rise out to the point of Federal Electoral Commissioner. Ọ bụrụ mmadụ. Ịtụ aka ndị okolobịa nwekwara ya youth wing. Ọ bụ ife mwute na ụfọdụ ndị ndọrọ ọchịchị obodo na-akwụ ụmụaka okolobịa ụgwọ dị iche iche. Ụfọdụ na-aza na fa bụ youth wing. So imeghe newspaper youth wing ga-eru eto ụmụ ise. Mana ndị be anyị bụ ekwe na ya ekwere. Mana Chineke nyere aka anyị na-aga n'iru na-amanyeghị nkewa dị etu a. Ana m eme ka nke n'ugwu oju. Ife ọ na-eme bụ ife ndị oyibo na-akpọ altruism. Amara m ife emeka ugwu oju ga-emeta n'ife ọ na-eme na-abụrụ ka ndị be anyị si iru m dịrị mma azụ m kara ọyị. Emeka ugwu oju chọ ka azụ ya kara ọyị ka o nwee ife nrịma ama o mere iji gosi na ana Igbo gara n'iru. A na-ekwu ife a na-ekwu na-eme nzukọ a na-eme. Ụfọdụ amalụ kịta afọ anyị je ka ime election, anyị ga-enwe electoral committee. Electoral committee ga-eje na local government ọbụla oje ebe ahụ enweta ndị ga-abụ
ndị ga-eje na local government area choose delegates ha ga-abịa to our electoral process. Etu a ka anyị ga-esi wee mee wee nweta mmadụ. A ga-enwe ndị ga-apụta si na fa na-azọ ọkwa. Ekenyechara steeti ọbụla dị iche iche ọkwa. O meta aka steeti ọbụla amalụ. Ọ dị mma na anyị na-etinye anya n'onye ga-abụ President General from Imo, ka anyị tinyekwa anya n'onye ga-abụ Deputy President General from Rivers, tinye anya n'onye ga-abụ Secretary General from Abia. Ọkwa ịtọ ọnụnwa dị mkpa rinne maka ife anọdụ bie ofu onye ada amacha ife. O wute nri nne na mama anọlue n'isi njedebe nzukọ maka na enwere m nzukọ ọzọ ma ọ bịa n'elekere nke 6. So wetaba aka n'elekere nke 6 aga m apụ. Mana ama m na ife anyị na-eme na na-ejikọbi ya ife ndị oyibo na-akpọ rekọdịn. Emesịa na aga m agụ ya gee ya ntị. Achọ nka nkene Catholic Bishop of Nsukka, Bishop Godfrey Ona ka o si wee kpere anyị ekpere. Anyị fụrụ ịgba anyị na-eti na Cathedral Nsukka. Eji m aka n'izuụka na-abụ na-abịanụ mgbe a ga-eme ya imirikiti ndị Igbo ga-abịa. Ekene m unu niile, daalụ nke unu si wee gee m ntị. So thank you very much for that wonderful remark. Anyị ekenekwa gị ọzọ. A sị na ọ bụ na ihe eji uche eme bụkwa nnọọ ihe a ga-eji ike aka wee ma a ga-asị ma ọchịchị ga-agwụ na-agwụ, mana anyị bụ ndị na-akwanyere constitution ugwu amaka ọjọ na anyị ga-ewele ya ka ọ ga-esi wee dị. We are going next to the